Ụmụnwaanyị Igbo enwere na movie industry dị n'ụdị ha dị ọtụtụ. Ha gụnyere Tinenye Neve, Rita Edochie, Okwe Desnetiko, Ebube Obio, Ekwecha Acheke. Mana onye nkọwa ịhụnanya bụ that's the character that really got me glued to my screen because of the way she played her parts, the way she played her role. So like she's my best actress. Yeah. Nne, gwakene m onye ka wee hụ n'anya na ndị ụmụ nwaanyị ala Igbo nọ na movie industry. I think Sonia Uche. Yes, I really do like her movies. God, now this kind of money I want now. Almost all her movies that I've watched, she acted different roles. Yes, so and all those roles she acted it perfectly. Kekwa n'onye iche na ọ ka nwee ego na ụmụ nwaanyị niile na-emepụta onyonyo n'ala Igbo. I think it's Genevieve. Actress mara ọfụma na movie industry is Patience Ozokwo, aka Mama Jean. So, you will like her na almost all her films, all her movies, on her art reality of life. So, and again, all of this wicked, but the kind of wicked all of this because not the wicked in real life, but all acting. I concur. Like the way she acting the real as in you know in real life. So amazing she like Kaya. Kekwa na onye ọzọ ịmakwanụ nke ọma na-emepụta ihe onyonyo. Bobby. That girl like Chaya, all the very funny. All the funny and the everything on her art. Obukwa na like say sometimes you know watch film you got this happy Jesus! Now one person get this beauty like this? No, now one person get this beauty. I be get another one. Ne, dalo.